ekelekwa ngị Igbo ndị mana ege ntị n'ụbọchị nke taata biko na enwere nwanne nwoke nọ Ethiopia okwu ọbịa share some of the things our ndị traditionalists na-eme that is bringing bad name and bad image to omenala Igbo. Ọbịa share that thing. Mgbe eji na comment section a lot of people na-asị na not also this video bụ nke ime ikwetele ya na nke bụ nke ime ikwetele ya nye mmago ha kwụcha but ọkwa ihe ya bụ n'anya like I do see. Forget about the messenger. Pay attention to the message. Pay attention to the message. Forget about the messenger. Onye bụ na okonye na-ezi ozi like ya. Mana pay attention to that message ha na-ezi. You can throw away the messenger but carry the message. A na-ekwu na church solo okwu ọnụ meso na omume. Follow that word ahụ. Follow it. Ịma nọ nke ya mụta you follow it. Everything abụrụ mgbe ọbụla propaganda, mgbe ọbụla ị na-achọ ebe like na like, mgbe ọbụla ị na-achọ ka everything be in your favor. Life ka you know, everything must not be in your favor. Everything must not be in your favor. So nene this video ko no fa ka nwanne nwoke si arrange chukwu ka onye isi dem ma arrange cha ya. You may not really like him as a person. You may not like him as a person, but please pay attention to the message. God one. I greet to my lovely friends and friends, all crazy kuku. Problems of ordinary Igbo. If a Lord Nani Igbo mbatata wogene court and amusu. Ndigbo anaghị aba court maka ọbụ ordinary Igbo. And Ndigbo anaghị eri amusu maka na alụsị na-etigbu amusu. Ofu amusu ndị Igbo nwere ogene ebugene alụsị. Ọ ihe ndị Igbo ji wele eme ọmaba. Anyị anaghị eli amusu. Onye abụ na alụsị na-etigbu amusu. Mana sisi ndị Igbo si bido iri amusu buru na-abata be anyị. Ọ sisi anwa ka esizi agbazi okwu mmụọ bụzi gịnị alụsị obodo mgba. Ọ sisi ndị be anyị si jezie butezie court, ebute amok, bute ịka nka, bute ogbonu, butesi ụmụ nka nonsense ya from boss ọbụlọtị. Ọ sisi anwa ka o si emezi afụzie eri ndị ọdịnala ha kwụzie okwu ndị a gaa n'azụ mee meeting kwugharịa okwu anwa. Eme ndị a na-eme ọnwụ na ha ga ha recruit the whole strong men nọ na be nna gị baa na ha nwere court ga-abụ ebe inwe power, ga-abụ ebe isi ike, ga-abụ ebe ebụla ọmaba. Ha kwụzie ya now ishokwa na ife ha bụ eziokwu ebe elefa. They will use your power, use your ikenga to subdue your people. Inechekwa na ha nwere power. They have nothing. If batụrụ ha nga ha na-apụta eme ya na ha alụ igwe bụ ike. Ọlụ ha abụghị bụ ọ bụ na onye nke a nwee crayfish obi o na-ele crayfish, onye nwere machine pass ebue machine pass fa na-azụ ha na ha bụ nwanne. Ịbụ onye otu fafa agbabalụ gị ọsọ. They have no power. Ha jiri ife a subdue ndị ọdịnala Igbo. Eme ya na-eme ha bịazie emezie ngụnwa bụ na-eme ọdịnala ịnọ ị na-agụrụ, emezie ngụnwa idizie Paul efuzie onwe asị onye eri before you know it ịba elefa now. They will try to connect you to ndị otu ha kwa ka a na-ebu igi afịa ị na-echekwa na eme ihe ị na-eme before you know it mmụọ be nna gị ajụ gị ịda ahụ ịdazie arụ aha now ọnwa abịago ịkakwụzie fasifa do onye isi adara m ahụ asị mgba weta nwa gị ka e wee gbarụ gị onwe itinye nwa gị the sentence aka na-eme asị mgba weta di gị before you know it igbusi ụmụ ịmụrụ amụ gbusi ife nwere enwe stay yet you will see die. Ịma why na aja na ji gị. No allow all these court people to subdue you ka ịba elefa. Ọ ihe ata bụ nsogbu anaghị enwe m ndị dibịa. Mmeri dibịa taa abụchaghị ogbonu baa mọk baa nka ha na-achọ power ha fụrụ. Mmeri dibịa taa efụrụ taa bụ ndị akpọrọ oku abago otu niile efụrụ bazie gozie ndị eri na-atụzi ụjọ ka m kwuo ka ha gbuo mmụọ onye na-egbu gị
nobody has right to take anybody's life except God Almighty. How will you they can kill President Nevesifike. How will you they can kill their enemy? Man, hey, no worry. After more, you won't know the biscuit in my hair. Funkere, sugar cane. Where go? Now, why not Bini? Funde can come walk. I want to Lagos State. Only abolition. Ega abolition, but in abolition from before under bridge. Ega fusi office for one by one. If you can damn walk, if you can the Hindus, if you can the Bonu, if you can Omoru Habara. Or can happen the mother. I just say, bata, Gika Meregi. If Fabra she gave me hog, you get melogia. On the aspal Igbo culture. Hamis Zigwe, Hebu Igwe Moto, Igwe gift. And they manner all their gifts here where you see. Fight to get you. Get where now your destiny. And the Hana ha all on your abune destiny. When you have good destiny, they will come in, use you, and dump you. Hana wakalaka. Hana abosa hando. And can't wait to go. If India may be Igbo culture. Since I by 19 years, I ban a court where me Igbo culture. That's when we spoil our culture. And that's no to that. Mahadin do ne mazo. Iya bu court Yoruba. Yes. Iya court Yoruba. Amande bai. Oje number. Yoruba gabute ofu court burubata. Obata ziele. Okwana chwando dieli. For example, gwa onye bu court member nwuru ne nwa ofuma. Oh, he got no ala kpuru na abane ka o je ruo ahụ we slum boda ma obu na nakatara ihe tee n'imi eje ka ebe nya obara gbagbu onya ma obu na nakatara zeri jezie ka o jezie nya moto na siarin ebe ha we nwura siarin ma obu na nakatara zeri nwa ya ku osisi oda nwa onwu ha na abu gini mysterious deaths why na ha buru ezigbo mmadu. They won't tell you until bata n'imi onye mmehie nwere udo. Onwe hebe dị mma a na-asị mmadụ bata. Onye ebe dị njọ asị gị bata. And onwe onye ọbụla tata balkot mgbe ife na-esili ike. Ọ hafụ gị ị na-ata afụfụ asị onye wibaro ha masị gị ife. Ị na-anwụ anwụ asị onye shumeka ha masị gị ife. O luzie mgbe ị bara survive your destiny. Mgbe ahụ ngo mmụọ pụtara be nna gị ka ọ zọọ gị ndụ. Onwego mmụọ aja na ka o duwe gị ije ha nwa abịa afọ nne na-agba mbọ ọfụ nwadịta ọbịa ka ọ zụrụ gị ife ọ ka si eme maybe ị na-azụ provision na-azụ onwe gị na-afụ daily bread every day because that's what she promised human being, daily bread. Ị na-afụ things ọzọ iji eli nri ha nwa abata resin biscuit irebie I say I like your way, the way you attended to me. You're a good person. I will connect you. How do you know to use your destiny? Can she give over go? If you see any fa, here the glory. In your mind, she shall imerege. Honor abiaze has not the stupid God ne meloge. If I have blood na Igbo, or if I utata na our debate amazi hezioku, or her form all this criminality in debateship. Ebuto kite, ebuto ibubo, ebuto arabaka. Ndi court. Ha na emeloge mma. Oh, ha ji Ndigbo n'ọlụ abịa ebu igwe moto bunye nke abunye nke ọzọ ifuzi igwe obodo ọba n'ogbonu igwe obodo aba n'ịka nke a baa na amụọk ọmankwuzi okwu ifuzie ndị otu fanakụ na village ome igba mankwuzi okwu igba na-eshisi ndị arụma na-eshi na village ị na-ajụ why a man of their group of members. Igbo people, we should rise. Ndị a mezuzu atọ hokwute. Ndị a mgbaghalị atọ hokwute n'ime market. Okay, mara. Ndị a mezuzu etie boys oye. Mbara Lagos azụ afọ Idumota by Romere Street mgbanwa. Ọ na-eme ndị ala yepụta ha na-etu ọnụ. Abịa ogbonu. Within time, akọba fife. Onye okwu ya kutu onya. Tụrụ okwute na ana ọsọ ata. Mgbe anyị kụrụ ịbụ ọkụ ịtọkụ ịnọ o mechie n'ime afịa. Eji nonsense etu ọnụ ka nwere ife eji eme. Ike ọbụna be nna gị ga-eweta ha onweghị mmụọ ga-ewetara gị ya.
unu ebutezi na mmụọ mba ọzọ na-eti n'ọdịnala Igbo na ọ ga-awa anyị afịa. O yiri amoosu bido from Igala, Bini, Benden niile ịfụrụ, Uromi ebe o si were bịa. A na-eli na-ebu n'abata, na-eli na-ebu n'abata, before you know it, ha mebiwe ọdịnala Igbo. Na ifuzie dibịa ọsị na ya liri egwuma rie amoosu. Ka ịba amoosu ịla n'iyi. Onye amoosu na-akọ ugbo, ọ pụọ mgbu nchi na-egbusi ọkọlọ n'ugbo, ọ pụọ mgbu ewi na-elisi iji ọkọlọ n'ugbo, o jighị amoosu wee gbugbu nchi gbuo ewi. Ọ na-asị nkụwa na oge eji amoosu wee gbuo nkụwa, you are a coward. Onwe pawa anwa ya were wee gbuo nchi ahụ na-akọsị ihe ọkọrọ n'ugbo na nchi ha bụ enemi ya. Dapụ o jighị wee gbuo anụmanụ na-eme ihe na-eri ihe ọkọrọ n'ugbo, o wee na-eyi nkụwa egwu ibelifu enya ị na-ehe were ọra nwapịa anya imi. There's more things to all these things follow. Alụsị obodo na-egbu amoosu. O nwere one girl ba iri amoosu mgbe aha bata ha na ala bụ ojie mgbe aha o gbuo ewu nwanne nna ya ọ paaki ya na alọ n'afọ because na amoosu bụ one thing na-alụ ọrụ ka scientist. O mesi ya dị ka atụọ dị hotel na alụsị ọ ka li alụsị nwudi ya ọsa asa nwa. Alụsị Igbo na-egbu amoosu anwụ ihe ji eme. For example, njọ ga-ajụ efuga na amoosu anya ka o si efe ka afọ esi were acha my body eriri ga eri. Ndị a bụ ndị ohi ka ha bụ. Say no to that.